Ndewo. Welcome back. And today I'll be teaching you the Igbo words and their opposites. The Igbo words and their opposites, like we have it in English language. We also have words and opposites in Igbo language. Good. Ọma. Ọma. Bad. Ọjọọ. Ọjọọ. Lead. Ebu ụzọ. Ebu ụzọ. Follow. Eso. Eso. Begin. Mmalite. Mmalite. End. Ọgwụgwụ. Ọgwụgwụ. Hard. Ike. Ike. Soft. Mfe. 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 New. Ọhụrụ. Ọhụrụ. Old. Ochie. Ochie. Big. Nnukwu. Nnukwu. Small. Obere. Obere. Hot. Ọkụ. Ọkụ. Cold. Oyi. Oyi. Fast. Ọsịsọ. Ọsịsọ. Slow. Nwayọọ. Nwayọọ. First. Nke mbụ. Nke mbụ. Last. Nke ikpeazụ. Nke ikpeazụ. This. Nke a. Nke a. That. Nke ahụ. Nke ahụ. White. Ọcha. Ọcha. Black. Ojii. Ojii. Up. Elu. Elu. Down. Ala. Ala. Happy. Obiọma. Obiọma. Sad. Obi mwute. Obi mwute. In. N'ime. N'ime. Out. N'ezi. N'ezi. Day. N'ihe. N'ihe. Night. N'ọchịchịrị. N'ọchịchịrị. Rich. Ọgaranya. Ọgaranya. Poor. Ogbenye. Ogbenye. Full. Ojuju. Ojuju. Empty. Efu. Efu. Important. Dị mkpa. Dị mkpa. Non-important. Adịghị mkpa. Adịghị mkpa. Include. Tinye. Tinye.
exclude, wepụ, wepụ, strong, dị ike, dị ike, weak, adịghị ike, adịghị ike, early, n'oge, n'oge, late, n'azụ oge, n'azụ oge, open, mepee, mepee, close, mechie, mechie, clean, dị ọcha, dị ọcha, dirty, dị unyi, dị unyi, safe, dị mma, dị mma, dangerous, dị ize ndụ, dị ize ndụ, sweet, ụtọ, ụtọ, bitter, ilu, ilu, heavy, arụ, arụ, light, mfe, mfe, true, eziokwu, eziokwu, false, asị, asị, wide, obosara, obosara, narrow, narrow, warawara, warawara or warara, warara, near, nso, nso, far, anya, anya, wet, mmiri mmiri, mmiri mmiri, dry, kọrọ kọrọ, kọrọ kọrọ, young, eto eto, eto eto, old, ịka nka, ịka nka, alive, ndụ, ndụ, dead, nwụrụ anwụ, nwụrụ anwụ, love, ịhụnanya, ịhụnanya, hate, ịkpọ asị, ịkpọ asị, brave, nwere obi ike, nwere obi ike, coward, ụjọ, ụjọ, generous, emesapụ aka, emesapụ aka, stingy, aka ntagide, aka ntagide, beautiful, mma, mma, ugly, njọ, njọ, simple,
mfe, mfe. Complex, mgbagwoju, mgbagwoju. Success, ọganihu, ọganihu. Failure, ọdịda, ọdịda. Import, mbubata, mbubata. Export, mbupụ, mbupụ. Positive, mma, mma. Negative, adịghị mma, adịghị mma. Accept, nnabata, nnabata. Reject, ajụ, ajụ. Agree, ekweta, ekweta. Disagree, ekwekọrịtaghị, ekwekọrịtaghị, ekwekọrịtaghị. Include, agụnye, agụnye. Exclude, ewepụ, ewepụ. Build, ewu, ewu. Destroy, ibibi, ibibi. Thank you for joining me. See you in my next video. Daalụ ka ọ dị.